Nwere enyi nwoke mgbe ya nọ university. Ọkwa ịghọtago na ya nwere enyi nwaanyị, enyi nwoke nwekwa enyi nwaanyị, na fa na-abọ bụ n'ofu room. So emesịa, ụmụ enyi fe nwaanyị a na-abịa, fa na-elife ibongi, fa niile na-enwe good time. Mana enyi enyi ya nwoke, like enyi nwaanyị enyi ya nwoke, likeli ya, na-etili ya anya mgbe afọ, mana ya na-ezeli eduto na enyi ya nwoke, onye ya na ya na-abọbụ n'ofu room. Akwa ịghọtago? Mana this girl enwere ife ọ nara try ka ya na ya na-abọsi ibongi, ya ajụ. Then fa wee gụsịa akwụkwọ, enyi ya nwoke nụba enyi ya nwaanyị, ya nwa jebe obodo oyibo, wee luo n'obodo oyibo, gụsịa akwụkwọ. Mgbe ya ji wee bata, ọ bụrụ na enyi ya nwoke grogo biga na ebe fa bubulu ibu, nwee boys quarter, nwee so many things. Ịghọta? Mgbe ya kpọrọ enyi ya nwoke, si ya na ya na-abata, o wee sị anyị ejene na hotel, ya bịa bie ka ọ nọlụ until o nweta ọlụ. Ya wee kwelụ, wee si obodo oyibo mgbafụ na ya akpọfusigo ntị, wee mawakwuonu mma, masị ya na-atụpụ mmiri, nwoke kwụlụ ka nwoke si akwụ. Ya wee luo, ya na nwunye na-atị ya nnọọ ọfụma. Ịgbagonu that group of friends na fa trust go onwe fa from school. Ya wee nọrọ ebe afọ. So oluo, one day, enyi ya nwoke gaba outside work, ọ ga-anọ ede wee chigete, ya na-enene television na boys quarter. Nwunye ya bata, were ụkwụ dokwesị, were aka dokwesị ya n'ụkwụ. Ịgbagolonu ya atọ na ọka agwa ya okwu oke isi bie, fa susucha ọnụ. Ụbọchị afọ na feserekwa ibongi o sị mụ na this woman chọrịrị ka a sị enyi ibongi, ya na-agbakwali ya. Mana nke mbọsị afọ nọọsụ ọnụ ka fa susu, ọ na-agakwa until die wee nwee 2 weeks outside work, wee jebe. Ọ sị m ee, na that day na ya nọ n'ime boys quarter, na ya sasigo arụ, pụta, yile akwa ya, anaghị ekili TV. Nwaanyị amalụ towel bata ka ụmụaka jebere akwụkwọ, bata nnọọ, jee n'iru ebe television kwụ, mapụta were gbala ọtọ. Ọ sị m nne, ike kwụla ọtọ gwụ ya, na enwere ife a nwere ike imenwu. A na-ekwu ọrọshikwu ya again, fana abụọ bido, ya wee bido wee sebe ibongi o. Ọ sị bụ nne, in fact, na fasịlụ gwogwo before die wee bata, fesegidesie ọmalụfa arụ. Ka die batala, still di ya suspectịrị due to na the trust ebidogo from school. Abanịkwa sef opiote, mgbe ụfọdụ ọ bata, ya na-achụ ya, na-asị ya na di ya ga-akwụdofe this woman do very ma ya, the thing gbazuo onye arụ, ọ na-esogherie ya, na-ese ibongi, na-atụkwa ụjọ until ya enweta enyi nwaanyị. So enyi ya nwaanyị wee bịa visit fe once, wee fụdo anya this lady na-enye ya, wee sị ya, kedu ife jikọ ya na this lady?" Na ya marọ ka enyi ya nwaanyị si wee malụ o. Ya wee sị ya mba, gaa aka gị ọkpa na o nwerekwa. Ọ sị ya na ya likere ụdị anya ọ na-enye ya, in fact, na ya ga-esozi ya ka a chọba ụlọ, ka ha chọta ụlọ, ka ha pụọ, na ya likere ụdị anya nwaanyị a na-enye ya, na ọ chọrọ ya by all means. Na sị ya na ya mara ife ọ na-akọ o. This lady ebidokwa chọbakwa ụlọ nkịta nke echi, chọba ụlọ aghala aghala, akpa akpa akpa, ọ chọta ụlọ maka ya chọrọ ịnụ the lady. Ọ chọtazi ụlọ, fa move in, ya eje mee ka emesie kie, fana ababata bili. Ọ sị m ọkwa ya, still this lady na akpọkwa ya na phone, kama na fa kwụsịzịrị ise ibongi ka a mesịrị egie. Mana ọ fụkwa ya, ịmagolo, ọka na-emekwa ife ahụ ọ na-eme, na-enekwa anya afọ ọ na-ene. Ịmagolo, she couldn't control herself. Nwunye wee bido jụba ya, dị curious, na-ajụ ya. Ya mara nnọọ ife mee na oluo. One day, nwunye wee jụgidie ka fa bido sị ka fa kwuo maka dia ndị fa ya na fa na-abụọ nọrọ before ha wee mee ihe a, wee nụba di na nwunye. Ee, a na-akọ ụdị akụkọ afọ akọ, biko. So nwunye ya wee kwụsie, wee jụba ya maka the lady. Ya wee gwa ya ife meenụ, gwasịa anya. Ọ sị m na ya agwasịkwanụ nwunye. Nwunye ebido dagharịba o, nwunye ebidokwe dagharịba o. Ya na-asị ya kedu ife ọwụ. Ọ nọgide kpọọ ya, sị ya na ya chọọ ka o jee confess alụ the guy, si ya na ya dị wicked, si ife niile the guy melie, kpọtụ ya, na-enye ya nri, na-enye ya ife niile, si o wee na-ese nwunye ya ibongi, na o mere alụ, na ọ ga-confess lele. Ya echekwa na egwuregwu. Nwunye ya agbakakwa ya na nwunye ebidokwe nwee okwu o. Nwaanyị a sị na iwu na ya ga-eje confess. Ya wee sị ya na ọ bụrụ na ya confess, ya ga-agbasa the marriage. Ya sị ya na ya mụrụla ya nwa, na ọ bụrụ na ya mụrụ ya nwa, ọ dị iche, Na o nwere ife ya ga-akpọ ya mere ife a, na ife a bụ ije gbasa the marriage. Ọ sị ee, na ọ bụrụ na ya confessịrị, na ya ama ndụ happy, na ọ bụrụ na ọ confessịrị, ee, na marriage ama work kwa o, na o mere arụ, na Chukwu kwesịrị ka ọ gbaghalị ya. Nyechekwa na egwuregwu disi na-esebekwa ya na nwunye okwu o, fa ebido fada eghezi onwe fa ọnụ o. Kwa mbọsị ọ na-akwụ ya, ya jee ka ọ confess ya. Ya mara ife nwunye bụ n'uche. Ọsị ọ gbasa anya gbasa, na ọ ka mma na o wepụrụ datin na heart ya, na o kwere ya alalụ ụla, na o kwere ya ezu ike. Ya wee cheketa ife a ga-eme na ya mọrọ. Ya wee jekwuwe pastọ fa o, ebe fa na-eje ụka, wee kpọọ nnọọ pastọ, wee confess ya the whole thing. Confess cha, pastọ wee sị anya gwa nwunye ka ọ bịa fee ya. Wee luo, wee gwa nwunye. Nwunye wee jebe, wee fụ pastọ. Pastọ wee gwabịa, gwagide, gwasị anya ya, wee fa wee na nwaanyị eluo, si na ya kwere n'iwu na ọ ga-eje confess. Ya wee kpọkwa pastọ, gwa pastọ. Pastọ wee kpọọ ya, wee babalị ya mba, wee sị ya na di ga confess goto nyanwa, na ọ bụrụ na ịchọ ịgbasa this marriage, gị kwuo na ya mara ife ị na-achọ n'ife a. O nwere ebe edelie n'akwụkwọ nsọ na ị confess chala onye amụma, na ị ga-confess kwa to the onye offended? Ịmagolo, pastọ bido babalị ya mba, basịalị ya mba. Ọ sị m nne, na since afọ na nwunye ka na-esikwa ọnwụ na ya ya confess o, mana ọ dị esizi ọnwụ etu o si esi bụ. Ịmagolo, na ọ dịrọ happy, na okwere adịpụta n'okiliki ya. Na ka pastọ basịalị ya mba, wee na-asị ya na nwunye gị siri ike mmadụ, na ya fụ na okwu ode. Ọ sị m nne, ya wee bido wee na-atụgharị uche. Ọ sị bụ na kịta na o nwezi ike si feel about the wife ya, ma na unu ga-adị avam vam vam maka ife ya mere, mana still na ife a na-edidebe bụ ọnya jee confess ya. Ọdụ unu ka confess ya, ọma mgbasa the marriage? Then nwunye enunwa, ọdụ unu ka ọfụlụ ya n'anya enough wee na-asị a jee confess ya, ka ya gbasaa the relationship, gbasaa the family, gbasa everywhere? Hai, ka this guy na-akọrọ m akụkọ etu ka m si wee tọgebe ọnụ wee na-ege akụkọ ọnụnwa. I'm telling you people o, unu afụnụ gị ife ka ọ dị otu a ịlụla na ka nwa adaka. Actually, regardless na nwaanyị atụrụ gị onwe ya, maka na mgbe ụfọdụ nwaanyị can resist more than nwoke. Ọ bụzala nke gbara ọtọ n'iru ya, esi anyị ese na ịbọn gị, mana ịkala ịma, ịkala ịma isebesesie. In fact, mana ife mma bụ na ọ bụrụ na ị confess ya, na ọ ga-agbasa that marriage. Ịgbasa the marriage, amara mma ga forgive kwe gị nke afọ a forgive abụ, ịghọtago? Maka na alụrụ a na gị na nwaanyị alụ n'isi unu na-abụ ka ọdụ. Ife m nwere ike ikwu na nke afọ, mana nwunye gị afọ kpọkịrịkpọ ka ọ bụkwa o, kpọkịrịkpọ ka ọ bụ. Nke a bụ ife imelụ mmadụ ka o kwere agbaghalụ gị. Ọ bụza na ime nyanwa, ọ ga-agbaghalụkwa gị? Asị akwa m na ọma mgbaghalụ nọọ. Ife bịa m n'isi ka m na-ekwu, mana unu eji na-ewe jọji. Ike gwụrụ ndị be anyị. Daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.